Maganin mulan tashi. Photo. No be juju be that. Ndewo. Nina na ndewo ko. Emo biko na wo da ko dem gi. Enwere bem to gi. Biko. Adesimu ali Igbo gi. Amonyi mo te. Na ali Igbo. Wo nwanne m nwoke onwukwe. Owo onye m tụrụ ba na ala. Onwukwe ka mgbe ọkọtụ moto okwoshiri anyị na park. Agaghị ozole ma ka m na-etogharị onwukwe. So nkwele address onye m ọsọ number 44 Yamutu Street. Onye ọla m tiri Yamutu ha agbalaga, onye ọla m tiri Yamutu ya agbalaga. Yamutu ọwụ pụtara gịnị? Biko. Since ụkụta anyị pụtara na park, ote ka m na-aga hụ zapụta, agala m Sabon line. Ga dadi nkọwa. Ga lungu niile m gara n'ala m. Biko. To gashi yau ba rabu da bakar ba an haiha abu. To daga ina wanga shashasha ya fito haka. Hey! Biko, ihe ọwụda nwere ihe kwuru nga m nọ. Idanu Igbo, idanu. Wani Igbo bana shan Igbo kuma wallahi ina sha Igbo an sanda za su kama ka. Ba sha Igbo kai. English kwan. English broken. You hear English, you hear? Wayo, kai my God, I go punish me wallahi. I dey yalan for English amma so sumo kadan nake ji. Bugo. Your God kwesịrị na ịgbago punishment. Maka Chukwu. O kwesịrị ịgbago punishment o te state agbaga gị na ọgbara oge next week. Machi. Bari. Anyway, because me Imo State Gombe come. My senior brother Onwukwe live here. He give me address number 44 Yamutu Street. Ongam tige. Come Bokuta, don't move around. Anybody ask address, you go run. Anybody ask address, you go run. Yamutu awa potrano. Oh yo, kai. Wallahi now I understand for what I dey talk. So I dey look for Yamutu Street. Yes. Oh boy, yo sanupa. I don't sopa wallahi. I don't sopa ko. Because you would have to pass on. Oh my maybe God. Maybe she would die in a cake. What do not go? You could see Abraham what a bogianish. Daga ina ya bulla haka ga yana magana da kanshi kamar mahaukaci. How many times will they tell you before you know that Nigeria is not for you? Wow, banza kawai. Ibu ko ihe ha ta ko jon kai ja e wore ko ho ko mba bibuo go. I mean I'm say I like am for me. Wallahi I dey make am for me, I dey look am for my shy. I dey get am for shy. Like it. Angram ka wara na bam tine ko promoko. Eto wallahi. O na no go wuru nwan no no one match kum shi oke. Kama m ga-ala ọnụ. Ndị Igbo ọgwụla. Makwasị mmanwụ n'ala Igbo ka ọ dịrị. Ndị Igbo mbịa alụlụgo. Na ọchịchị nkịta enyere ọnụ n'aka. So ọnọchi anyị lekọta unu mebishila ya obodo. Ngude obodo anyị oteti ma ige ya ọkụ. Unu na-egbu nne ọnụ, unu na-egbu nne ọnụ. Sawa ka ọnụ na-egbu. I like am for me, say I carry am for two hand for up. I beg am for God to have me. To wallahi, kadan ni ai. Aka ntili elu Chineke kpọ ndị ọkpụkpọ na ọkụ ngudo na hotel ọnụ n'ihe. Nwedi m ike ichili aka elu hụrụ na ahụ ngụ n'anya wara na agba m. Oh my God. Because you my boy road sabi. Onwukwe my brother number 44 Yamutu Street always bem together because he my boy directed me to do. So wallahi I don't want wallahi na for small problem. Ba ko me I go carry am for me. I go for Yamutu. Nne ma wudo go gajegbe. You be mumu. Mu nwa onye gaga na asingu ji my boy wasede m uburo nwa gaba. Ji mu zo ebe sha ga boy. I know hear am for me. I say make I carry am for me. I go for Anukwe. Ano onye? Anukwe bana. Maka chukwu ama ha ga tabu. Chukwu gi mebre awra aga. Oh, Anukwe. So I carry am for me. Carry me go. I carry am for me I go. To mu je mana. Ama to why I wear for this country I dey waka bana. Haba I know the feel am for here. Amata I know they do am for yale. Manga sure I dey koi akapa. You fit bell am for the road. You say this one Fanata road. So mu je. I dey look am for Yamutu Street. So make I carry am for me I go for them. Carry yourself. I cannot carry am for myself. Muje mana shiga gaba muje. Oh good the magazine why gaba kwano. Nkata ugwu. You need unu ga kwata ka ndara. Oh I don't forget Yamutu Street na police. I know you but muje kawai. Mama. After madu zo na yo ba mu tu pa kam gaba ebe m kati. Kine me gi hoki gat. Ase madu kuzo gi jinwa yo ba happen be ja kam ga furu wuzo. Billahi lazi in kama iskanci na kuma wani irin iskanci ne hakan ga.
To why we am for this show I dey waka anyhow dey look am for Anukwe. I even get am for love I say make I carry am for me I go there to income anyway I go leave am for you I go. Go leave am for me. I dey caress. Oh, ara. No, I dey caress. Ara na agbago for la agbawa. Na kakayi. No make am for me I Because beg. come go be gat. Oh, I dey shout am for me. No, I dey shout am to shike no banzwa. I dey shout am for me I go. Hey, go. Go and take agage gawa Chineke kpogo. O tukunu zo ka ige shim. Ele do zo no ge shan ihe o. Kuza anyị na unu zo wani le unu shan yuzo. Unu ngudu zo mebi shela ya ebe niile. Na no ge shim nga manu bi o ihe no nga ekeli ku utu. Wara na agbago. Wa ulo wara. Wallahi banzwa da kashe. Why I run for this country? I was smelling for the mirror. I know say Nataro. I think say na for your village where I come from. Son. Then Iska. See this place Nataro wallahi. Then le ka ba mutane. I know they carry am for you. This ngwa ga kusiro onye Igbo. Nwa afọ Igbo amushirike. Nwa shi na abure Abraham. Nwa afọ Igbo shi na go nwere mmiri ana nwusi ọma. Onye ga bịa gene wetere ndị Igbo ọnụ. Maka onye nwụ ndị Igbo nga ụlọ ehuru onye Igbo te bie ya ọma. Ihe onye Igbo mete ya friendship. Kai. The way I dey talk am I dey smile for me. Wallahi I love me well. Kai I dey. Ọtụrụ na acha onwe ga anwa anwa. Ogo mkpọrọ ga akpọrị. So mujamana. Because it's no ga. So what I wallahi if you make up for me I best my best. I go check away. I no go carry am for me I go there again. When I reach country na haka. I won't carry am for you they do anyhow. Ihe kwurele go wote tig n'ime cage debe ga ka nkata bi ngo gi no Shege ben iska. Na agbo eme ja nyo take ihe. Ina ma da zicha in kaka wurin zakare na mun wayo. Dan da jaye kawai. Ai su sun poka me bo. Wallahi kaka bi Na poka aka tumuren bibi gogo nga kra kem. Ka ce mi goma? Ko ogoma diri gogo. Goma. Kana so na ka gaya. Kana so na ka gaya. Kana so na ka gaya. Kana so bomba hata kiheji. Kace haka nan? To kai. Ya nwa yugo na ama ga aka ko. Ama aka ga aka dukwa me esisi ka kwa lekwe ga adira ajụjụ m. Bịa si m ụzọ Chineke akpọbọ. Ihe unu mechara ya ga. Ọtụtụ enyi unu n'aka ngụ na-ekwe. Ai mo ko ba ai ni ha. Sisi bịa si m ụzọ. Da ka ka ba mutane ne. Ihe kweta na enyi zi ga-esi nga maka eme mbago. Kai dan Allah keep am for quiet then iska come. I no get am for sense. To see the big cloth I wear this cloth I don't reach am for best spray for 3 people wallahi bisa gado. You just carry am wear am for you. I get am for bele then iska come. I no get am for sense wallahi wawa. Ahuna nango ja. Get am for spray. Eyi mbe spray. Gine nwa gele ihe. Gi wure sapande so iron sponge na eja site. Ewure kwala gwe flango de. Gina aga huje. For no mkporo bi go bi iyele na akwa. Chesita agrego obi maka chukwu mkpawata obi ga aka. Mfo gi ha for olugbo. You get that like am. To I put tell us I like am for me like this man. I put don here. Kawai they make me I dey best. I go call am for my God I go punish me. Walle. Maka chukwu ge kpopu kedo ya ga aponish go ofuma. Mkpola go chukwu abia ma. Okike kiri igwe na awa. Chukwu abia ma ya maka chukwu ha abia go te bia ga ma go te ma ga ka gari. Kai. To go I know they follow you come. Come bia ga shimu so siso. O make aba na amuro okpo. I don't tell her for me make I no follow you. Wala I go slap am for me. I go slap am for me I go comment am for my team. Mo ga kanti ya ga ezu mma kwasa ga ya zo. No be juju. If I slap you to your Asiya maganin buran tashi. Adro gwa gebu. Maganin buran tashi. Gwa gebu. Be ko mun na gonga. Ate ko no. Yeah, woman na go. Oh, this one? I get am for one life. Very big one. I use am for sallah naman layya. Oh, your dog man. Maganin buran. Kai wallahi this mutu a street I too far. If like say I go one over. Wallahi too far. I don't. Ihe krenolu. Chineke mere bri kegele mi henolu. To da ka nga ahụ gba bu for ya go kan bu for. You see I like am for my I see I go. Welcome to Zonaga. So wallahi if I shut up for me I go one over. When I reach country I won't go sell am for my market. I dey correct. Ma God ga we mother na yara. Mama wata we had on the best second na magana mai dauke ka zaka man iskaci billahi lazina koma ba na sai iskaci ba na san rainin wayo shi shige kawai arere aha gari bugu ni men gata kai samem kai akuna ko no wa akuna tro kobo oke na amado onye dagale ya na hem no suko no kacha mma onye Igbo enweghị ike ịhụ nwoke na amado onyo ya fall oli otume ifi di mbesant ọmụ na tago sisoro gaba biko gaba soro ngo nazo emu gba ya apụta na ogbo onye jini m ụzọ nta ọ ga aka onye ugwu ga-eji onye Igbo elu ụzọ ị ga-eji debe ihe ma ụzọ
Now do so. Oh, because I can't for me to open so. Come up for my front. Come up for my front. Come up for my front. You go tell you get ship for me. Come up for my front. My get you move away. Come na buy. Come up for my front. I go sell for you. I go sell for you. One that can tell what in here. Jai. Things they wise. It's on the hair. Let me hair there. Apam the hair. Me kwem. Me no share so na come walk to take na him. Do quick and call the person make he show me road. My they go. I say what be my name. Na me be Chiefimo worldwide. Okay, my name I be Chief. Oboda haga wa hakem. Okay, my name. Hello Haruna. Yawa ina ne. Bari in ranka murmushi saboda dan iskan da nake tare da shi kai ya gane. Akwai wani shege arnin kafirin banza da na kama yanzu. In ya muri ne dan iska. Ina sa in kawo shi wannan lungu zaka fito a junction sabon gari din nan ka tsaya man. Yawa da zarin na kawo shi kasa abin da dan Allah ba na sa a kashe shi kawai mu an sa hannun shi kudin da ya zo da shi akwai ni shegen talkamin da ya sa kaman taburma za mu an sa talkamin babban jakka ina gani akwai dololi cikin jakkan ba 500 daga 1000 sai dololi da ina gani ko akwai su malam euro dan Allah ku fito yawa ina nan zuwa kahiri ne shege krista ne shikenan to me I go kola no nwa ngwere aka erinte ngwanu kola no nwa ngwere aka erinte nwa ngwere gara ije na ọ gbara ọsọ erente pi ha erente 1 2 erente hey I be musician nage sheki uwar gida ko kimere bana jin Hausa kina so ki cinye ni ko kina so ki walakar da ni ko in na bari ki sai ki kai ni a lungu can sabon gari su yayyanka ni they should cut me if you move makachiku kremu na gana if you step an inch I will eat you raw this afternoon. Hey, so I was the person you are making call for. They should come out at sabon gari. They should wait for me. The cloth I put is dirty. I put in one black cloth wey be like say I want to go and die. My shoe no better. I carry money for this place, $1 there, a pounds there. May they collect them. I know they do salah. I know they do salah. Say I be Christian. May they kill me. Nigeria is not for you. Enough is enough. How long will you people continue to maltreat people like this? No. Do I look like an illiterate to you? Because I stoop too low to ask you to direct me to somewhere, and you think I'm a fool? You think I don't know anything? You tell me what they hear. You want to carry me? May they go cut me, collect my money. Why are you doing this? But if you move, you will regret the day you cross my way. Just make any move. I will just go back to the way, to the place I came out from. Are you alright? You want to kill me? Collect my belongings? Why are you doing this? Huh? No, what lured you into this? One minute. Jesus! We go bar. Chukwe. You want one Igbo? Igbo. Hey! But I'm no boda. Hey! Catholic ahuna CMS. Catholic alolo nye CMS o. You want one Igbo? Malamu go no boda. And so what? Even if namu go n'ime mmiri. Even if no n'ime ọkụ mmụọ ka na we mogo. That doesn't make you a killer. You should be a protector of your brother and not a killer of your brother. Iwo Igbo amushirike obari Igbo kan oginahu ebe na ebe ola anogodo we mu onye Igbo osogodo ti mo na kafanchan ikwesiri gi hu onye Igbo ibe gi onye Igbo gbagide oso gbakute gi gi si ana Igbo onye Igbo onwe afọ ojuju ya nwe obi mmasị na yes ahuna nwanne m agwo na eri agwo ibe. So why do you want to kill me? Why do you want to take my things? Why do you want to take things that does not belong to you? It's the devil's work. Devil's work. We always call on the devil. Why we are the real devil? Ekwesi doesn't venture into anywhere unless that person opens his or her heart for the devil to come in. You want to kill me.
I'm a Quincy. I'm in Adaga church. You call me Arna, you call me Shege, you call me Papa Sheshe, you call me Lungu Sheshe, you call me Arna, you call me Iska. There's no name that you didn't give to me. I was just listening. Just look at you. Ndị Igbo kwesịrị ihu onwe ha n'anya. Onye ọbụla bụ onye Igbo kwesịrị iwe protector of his brother. Gị hụ ihe ga-egbu nwanne gị, gị gbasi ụzọ ka ọ hapụ igbu ya. Onwe gị hụ ọnwụ ga-egbu nwanne gị, gị dunye esi ya ga-aga nwụọ. Onye ọbụla na-emụta ha abụghị onye Igbo. Anyị kwesịrị protect onwe anyị. Anyị kwesịrị ịbụ onye na-echekwa nwanne anyị, ọ bụghị onye na-egbusasị nwanne anyị. Nwanne gị ka agara gị ihe, kwesịghị iwere gachi ga ndị ga-egbu nwanne gị egbu. Kama gị dọọ ya ọdụ si ya shi n'ihe ọjọọ pụta. Gị pụta ihe na-akparị onwe gị. Ngwalere n'ihe ibule mkpụrụ kukumba abụọ shi ibu na-akparị onwe gị n'ala ugwu. Ọ bụrụ na onye Igbo chọrọ ime business a, ya zọọ trailer, zọọ tipa na-ebulata ya in larger quantity ndị mmadụ na-abịa n'aka ya zụrụ because anyị nwere ọgụgụ isi. Anyị anwụghị erie. Onye ọbụla wee eri na-esizi ekwesịghị ka akpọ ya onye Igbo. Onye ọbụla ịhụrụ na-ere nwanne ya n'ahịa ekwesịghị ka akpọ ya onye Igbo. Onye ọbụla ga-ahụ ihe ọma ga-enwe nwanne ya sị ka ọ hapụ ibere ekwesịghị ikpọ onye ahụ onye Igbo. Onye ọbụla ga-ahụ ihe ọjọọ ga-eme nwanne ya hapụ ga ka o mee ya ekwesịghị ikpọ onye ahụ onye Igbo. Gị chọrọ ịza akpa gị ịza akpa, gị chọkwa na ịza akụrụ gị ịza akụrụ. Wepụ aka enwe n'ofe tupu ya were gị aka mmadụ. From today, you can make amendments. You can turn around. You can say no to all this dirty life you're living and remove this nonsense. This is how we hear Jimarandi Igbo. Ihe nwaanyị Igbo ya jikere pụta mara yes asị onye awo onye ekike gị ga-egosi na iwu onye Igbo. You are hiding under the umbrella of this nonsense and you are committing evil. Ka bụrụ na ofu bụrụ ofu obibiri hapụgo mururu business ndị anyị n'ime na-anaghị eweta ọganiru. This thing you are doing will only set you back because enwute ga-atụgbu oge gị nwụọ. But if you are doing a genuine business, you will leave. Barabo ihojo megi barabo Imo barabo ihojo megi ihojo nile mereduwa barabo ihojo nile mkuruduwa barabo Imo emu nwanne mbiko barabo nwanne Como nkwa na steeti agaba na ị ga-ewepụ aka n'ihe ọjọọ. Ewepụgo m aka n'ihe ọjọọ. Site tata gawa. Site tata gawa. Site tata gawa. Mfu ihe ọbụla ga-emetụta onye Igbo aga m ekwe ka ọ bịa nso. Nhụta ihe ọbụla ga-eme ndị Igbo aga. Ọkwa ịfụna ihe m na-ekwu. Ị kwesịrị ịmụta ka esi asụ Igbo. Ị na-asụ Hausa ọfụma mana asụsụ nna gị mara asụ ya. Anyị kwesịrị ịgba mbọ mụtakwa ka esi asụ asụsụ Igbo ka asụsụ anyị hapụ ifu. Ndị ị na-asụ asụsụ ha ọ mmadụ ka ha bụ. Enwere onye Hausa ị ga-ahụ na-amarọ ka esi asụ Hausa. Ma ya asụgodu nwa ya na London ọ ga na-asụ asụsụ ha ma ndị Yoruba. But amuzi anyị nwe ebe ọla anọ nwanyị. I say because we were born so place we cannot speak our mother tongue. It's not the right thing to do. Ogodo na ịmara gị ji ike na-emegodo effort mana na enwere ebe isi. Ka Chineke gọzie gị. Gbaghara gị mmehie nke imegoro eme ma nke ka ya eme mana ama m site tata gaba na iwepụga aka n'ihe ọjọọ. Ka Chineke gọzie onye ọbụla na-anụ ozi ya wee buru ya gara ụlọ ya. Ọ ga-adịrị ndị Igbo anyị na mma. Onye ọbụla chọrọ ọganiru ndị Igbo ihe ọma ga-erute ya ka n'aha Jesus. I forgive you. Thank you, my brother. Agbaghara gị.